ọnwa. Thank God. Ekene dịrị Chineke. Taa bụ gịnị? Friday. Akwụkwọ adụrụ echi, ọrụ adụrụ echi. Anyị nọba anyị na-egwuli egwu ọnwa. Anyị abịago ka anyị sụọ Igbo. Gbakọtabani, bring your children together. Moonlight gịnị? Play. Egwu ọnwa. Anyị abịago igwuli egwu. So unu nwa bịa ka anyị niile gwulibe. Unu jisi ike na-amụta ihe mgbe niile. Na-asụkwala na ụmụ unu asụsụ Igbo. Anyị na-achọ ibido Igbo Class World on Zoom. Anyị na-akwado ihe ka nte bakwute nte n'ọnụ. Anyị wee tụkwado ihe na-achụ anyị. Anyị tụkwadoro ihe na-achụ anyị. Ya mere unu a na-azụkwa afụ anyị. Anyị kọrọ ụkọ na live video. Mana anyị agbaketego ịma ihe mere n'izu gara aga. O mere anyị niile. So anyị nọ n'alịlị. Mana anyị agbaketego. Unu akụja. Unu atamunu. Ihe ahụ nyiri mmadụ omume. Ọ dị ihe ahụ siri mmadụ ike na gaa n'azụ ụmụazị. Ihe ahụ siri mmadụ ike n'anya. Ọ dịrị Chineke mfe. Ka ihe meziri. Ka ihe meriri. Ịmazikwa ihe mee gị. Ịmana ihe mee gị ya ama n'ihe mee gị wee ma ka esi gị agwọwa n'ihu. Ọ ajụọ gị ihe mee gị isi na ịmara. N'ịmara ihe akwa uche gị na-abịa biko. Jee pata first aid Adaobi. Jee na kitchen ịpata first aid. Ka atụ onye ericheneti enye. Ngwa. Kedu ihe anyị ga-eme taa? Kpakpankolo. Ngwa bịanụ. Jee pata first aid. Gbede ana jee pata first aid. Ngwanụ. Jide aka. Ngwa bidonu. Kpakpankolo. Uduma. Out. Onye ikpeazụ ga-ebinite ọ pụọ. Unu ga-ebinye ọsịsọ. Ngwa jide aka. Papa nnekwu jide aka. Akadagba ọ na-agbụfụ. Cheli ka nne na akadagba ya na-agbụfụkwa agbụfụ. Kedu ihe bụ trauza n'Igbo? Wuo na agadagba. Bịa nso. Wuo na agadagba. Trouser in Igbo language is called gini. Agadagba. Chegodili. Kebo na alcohol. Kedu alcohol? Alcohol adịrọ nụ ya nke esi ihe o ji weti. Oke nwa. Ịga gị ịkpasa ihe anyị na-eme. Ihe ahụ mee ori ekwe nne. Ọ just scratch ya. Bịa ka anyị metọpụ na ihe anyị na-eme ka anyị jezie. Jide aka. Na-ekwenụ. Refụ ya ka onenecha onye gị. Ngwa. Refụ nwaanyị ịma na ọ dị only nwaanyị nwe. Sọsị ya. Kpakpankolo. Uduma. Onye ọmali. Yeah!
asụsụ na omenala Igbo ya bụ unu ji aka ghọrọ anyị na-abịa n'ike na ebube iwetelu unu asụsụ na omenala Igbo ndị nke mara mma ndị amakwanụ mma anyị kpaa ka anyị si ga-eme maka ihe na-abịa ihe a na-agbanwe daalụnụ ekene elu ngwa kedu ụmụazị kedu unu mgba egwu tata nwanne m gụsiri ọka nye biko mgba tata nwanne m gụsiri ọka tata nwanne m gụsiri ọka tụlite anya ụmụ ọkụkụ wee ga tụlite anya ọ ga-ama mba na ọbada ọ ga-ama mba na ọbada ọ ga-ajụkwu ha kedu unu mere nwaanyị unu na-akpalikwa ụmụ isi a unu na-emekwa nwaanyị unu emeruo nwaanyị ọkụkọ ọzọ tata nwanne ihe na-adị na-achọ onye ị ga-eti ibe ihe na-agụ egwu gụba na egwu kwụsịrị ọka tata nwanne m kwụsịrị ọka ụmụ ọkụkụ wee tụlite anya ụmụ ọkụkụ wee tụlite anya ọ ga-aba mba ọ ga-aba mba ọ bụrụ ijidi aka afịa ka ọ n'ọrụ onwe agịdịgba nwa mgbe o nwere ofu mbọsị fa wee gaa n'ejune wee gachasịa oluzie ka ana n'ụlọ na papa nnekwu papa fa wee gachasịa n'ejune ndị mmadụ gachacha n'ejune ofu onye aghụghọ wee jeso n'ọfịa wee na-atị onye mmụọ pana achọkapa na tazia bido gịnị bịanị nọla ana papa nnekwu nọla ana yes anyị na-ekwu n'ihe gị time to end time to end fake and pretense life back to normal. Ọ bụrụ ya anyị ga na-akwanyite asụsụ na omenala Igbo ọ bụrụ na egbuligbo ọnụ anyị na-achọ ka anyị na-etinye n'ọrụ a na-afụ anya a na-ekwu ekwu a na-eme eme a na-ekwu a na-eme eme n'obodo ụmụ mmeri a na-aṅụli n'obodo a na-ekwu a na-eme eme n'obodo ndị mmadụ a na-egoli n'obodo ngwagwanụra ihe a ga-eme wee kwalite anyị kedu ihe a ga-eme oke nwa kwuo okwu subscribe ọsọ ihe ahụ ka ị agbara and follow us on Facebook on the YouTube channel and follow us on Instagram yes and follow us on Twitter. Yes, Kedafia. Subscribe to our YouTube channel. Makana. Ebe ahụ ka a ga-anọ na-etipụta egwu na-etipụta mmụọ. Ebe ahụ ka ọ ga na-akpọtụ akpọtụ. Ọ na-afịọ afịọ na-azụ azụ. Maka na Facebook unu fụrụ ọ na-emekwe ngala onwekwa ihe dị steady ọ da-adịgide. Ọkwa nwa mgbe nta. Fawa anya anyị tie fa n'ọnọdụ faya ahụ mgbakwuru na ọtụ ụmụaka kwuonu ụmụaka
ga-eme ọrụ na-ekwenu na-agba m ọkụ n'ụtụtụ rafia n'ụla n'ehihie m na-ala n'ụla ma mgbede m na-ala n'ụla ma anyasị m na-ala n'ụla na-ebulu nkata na-erere kidon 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 dịkwanye aka behind the scene anyị achọzi mme emecha anyị ma onye kwụrụ ọtọ mezie na ekpele ka anyị mezie onye kwụrụ ọtọ anyị gbanyụọ wee mezie onye kwụrụ ọtọ maka ụfọdụ ga-ebere akwa ma emewe onye kwụrụ ọtọ papa nnekwufu ọnụ ngwa kpere na ekpele anyị abịago bịa gị kele anyị abịago Chineke nna anyị abịago ụmụ gị anyị abịago kwụrụ ọtọ anyị abịago dịkwa serious na ekpele gị na Chukwu agụ ọkwa n'Igbo gị na Chukwu agụ ọkwa ọgbọ kwụba n'aka kwụba aka mmụọ nsọ onye na-eme mma kwere na egwu ekele dịrị Chineke ekele dịrị nwa ya ekele dịrị ndị obili idiwe Emma,
na unu na Chineke adụrọ na gịnị sepụlụ na unu na Chineke adụrọ gịnị nna anyị nọ n'eluigwe sepụlụ amen. Ngwa kpee na ekpele Chineke anyị ekene gị ada obi ngwa kpee ekpele Chukwu teme maka anyị Chukwu biko mee ka anyị tete ọfụma ka anyị lawa ụlọ tete ọfụma Chukwu biko gbaghara anyị maka ihe njọ anyị Chukwu biko teme maka ihe niile ọdụmma anyị meela anyị Chukwu gozie daddy gozie mommy gozie Adobe gozie Obinne gozie Chidike na Ebube nye na ndị niile bụ ndụ bụ efọ na-eme ọfọ nye na ndị niile na-eme ọfọ wa nye na ndị niile na-asọpọtụ Biafra Chukwu biko mee ka Biafra bịa nye na ka Buhari atụmatụ ndụ ajọ mmadụ onye ọbụla na-eche echiche ọjọọ si ka o megide mmadụ ibie ka o megide ezinụlọ anyị ma ọ bụ ndị anyị fụrụ n'anya ma obodo anyị bụ Ọka ma ọ bụ nne na nna mụrụ anyị grandma ma ọ grandpa ma ọ bụ ụmụ Biafra onye tachara akụ ṅụọ mmiri wee na-eche ajọ echiche wee sị na ọ bụ enemy of Biafra ma ọ bụ enemy of Nnamdi Kanu ma ọ bụ na ọ chọrọ ka Biafra dị Chineke nna megide onye ahụ sube n'aka na megide onye ahụ ihe akụchikwa aka ihe eji nwayọọ na-akụ gaa azụ ji nwayọọ sube aka ekpe n'ala agwagokwa ngụ ị na-eme na-akpọ isi n'ala sube aka ekpe gị n'ala atụmatụ ndụ ajọ mmadụ ka agwụ n'aka ekpe gị ebe were aka ekpe na-esu ya welie na-esu n'ala atụmatụ ndụ ajọ mmadụ n'aka ekpe welie esube n'ala atụmatụ ndụ ajọ mmadụ megide ndụ ajọ mmadụ megidebe mebiebe na ikebe n'iyi n'afa Jesu amen. Anyị ekpesighị ekpele aha ụmụ aka anyị ekpesighị ekpele aha ụmụ anyị ekpesighị ekpele Nna na Nwa na Mmụọ Nsọ amịpụta na Nna na Nwa na Mmụọ Nsọ amen n'afa Nna na Nwa n'ehihie Chineke ozi wee ruo n'abalị ị na-ejere Chineke ụmụ emela anyị ọ bụrụ unu na-anabago unu nọ dị mma onye ọbụla na-aba n'udo ọbasi nọ n'igwe gee ntị na-ekpere anyị afụfụ anyị na-ata Chukwu ga-akwụghachi ụgwọ ya nye m aka gị ezigbo nwanne m nye m aka gị nye m aka gị ezigbo nwanne aka gị kwebe n'aka na-akwụ ezigbo nwanne ezigbo nwanne nye m aka gị ezigbo nwanne nye m aka gị ezigbo nwanne abụkwa m onye njọ Chineke melu ebele abụkwa Chineke melu abụkwa m onye njọ Chineke melu ebele abụkwa m onye njọ abụkwa
abụkwa m onye njọ hey abụkwa m onye njọ abụkwa m onye njọ abụrụ m onye njọ n'ụwa abụrụ m onye njọ hey onye njọ segulana wee na-ayọ Chukwu ya ma elighị ebele abụkwa m onye njọ keta n'ebe abụkwa m onye njọ hey nwa m onye njọ n'ụwa abụrụ m onye njọ abụkwa m onye njọ n'ụwa abụrụ m onye njọ Chineke meelu m ebele Chineke emesịa